anyị ka na-aga n'ihu n'ịmụta maka osisi ahụ bụ osisi odogwu akpọrọ gịnị? Osisi nkwụ. Yes, it's actually a continuation of the lesson which I titled the palm tree. Yeah. Now, listen. Ngwa bịa nso. Anyị egbutuola akwụla ole ogbe akwụ anọ ebe a. We just cut down 4 palm fruit head from this palm tree. Ogbe akwụ anọ ka anyị gbuturu ebe a. Bịa lee ya. These are the heads of the palm fruits. These are the heads of the palm fruits. Ihe abụọ ogbe akwụ na anọ mgbuturu na osisi nkwụ a. Ọkwa ịhụ na ya. Mana nke abụghị ihe m ga-akụziri unu ugbu a. This, like I told you, are the 4 heads of the palm fruits. But I am not going to actually talk about it now, but I will come back to it later. Let's talk about this now. Ihe a ga-ekwu maka ya ugbu a bụ gịnị? Gịnị ka m kpọrọ ihe a? Who can remember what I called this the other time? Ngwa, aha na-akpọ ihe a bụ osisi anọ ya n'etiti na-abụ osisi anọ n'etiti toro ogologo. A na-akpọ ya gịnị? Ógùgù. Now, this stem, actually, the stem, the stick itself at the center, like this one you're hearing the sound, is called Ógùgù. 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 All right? Mana, ahịhịa nọ ebe a. Ahịhịa. This leaf. Ahịhịa. This leaf. A na-akpọ ahịhịa Igbo Nkwụ. This is palm fronds. All of it you see here are called what? Palm fronds. It's actually the leaf that comes out of the tree itself. I mean the palm tree, right? So it is called what? Palm fronds. Now listen, it is called mature palm fronds. Don't forget there is a tender part of the palm fronds. Echefuwala na ihe a na-akpọ ya Igbo Nkwụ. Mana biko echefula na emekwara nke a na-akpọ gịnị? Enwere nke a na-akpọ Ọ́mụ́-nkwụ nke na-akabeghị aka. Ọ dị ka nke a ka m dị unu ya. Ile anya nke a, ile anya ị ga-ahụ na ọkachabeghị ofuma. Ya bụ na enwere ike ịkpọ ya gịnị? Ọ́mụ́-nkwụ. Ọkwa ịghọtara? Bịa lee ihe ọzọ enwere ike ịkpọ ọmụ. Bịa lezi Ọ́mụ́-nkwụ ebe a. Ihe nwa obere nkwụ. This is a baby palm tree actually. So I just want to actually show you guys I want to show you the tender palm fronds, all right? Because the tender, just as the name implies, is softer when you feel it, when you touch it. It's softer like this. Ọ́mụ́-nkwụ is trying to form up. Ọ́mụ́-nkwụ, tender palm fronds. This is trying to form up, right? Ihe abụkwa Ọ́mụ́-nkwụ. This is also the tender palm fronds. You can see they are all soft. Even ha aka dị yori, ha akabeghị aka. Ya mere anyị ji akpọ ha gịnị? Ọ́mụ́-nkwụ. Ọ́mụ́-nkwụ. Ọ́mị́-ụ. Ọ́mụ́-nkwụ. Ọ́mụ́-nkwụ. Mana ndị a ịbịa lee anya ndị nọ ya n'akụkụ dịka nke a na nke a ile anya ị ahụ na nke a na-akatụla nwa obere ọ na-apụla na Ọ́mụ́-nkwụ. This is actually getting a bit mature, so gradually it's getting out to be named tender palm fronds, even though it's still tender but not as tender as the ones at the center. Ọ́mụ́-nkwụ. Ọ́mụ́-nkwụ. Ngwa bịa. Now, achọrọ m ịjụ gị otu ajụjụ biko nụ ndị Igbo, ụmụaka, ndị okenye. Ị nọ ebe wee na-ele ihe anyị na-eme. Echefula na ihe a bụ Okwu Igbo TV. Okwu Igbo TV nọkwa na TikTok. Anyị nọ na Instagram. Anyị nọ na Facebook. Anyị nọkwa na YouTube. Ka m jụ otu ajụjụ n'ihi na ama m na unu bụ ndị ụbụrụ na-aghọ nkọ. Gịnị bụ aha m kpọrọ ihe a? Now,
I just want to ask a simple question. What name did I call this the other time? What Igbo name did I call it? What is the name of this? Is it gini? Eh? Mbakenti. Ihe a ifo ihe a na-akpọ ya gini? Ógùgù. Ógùgù. This is called Ógùgù. Huh? Ọ bụ n'Ógùgù ka igu Ńkwụ nọsi. It is on this stem called Ógùgù that you can find the palm fronds. Just as you can see the mature palm fronds. These are the mature palm fronds, as you can see them. Alright? These are the mature palm fronds. They are mature. Alright? So listen. Ọ bụ n'Ógùgù ka igu Ńkwụ na-anọ. It is on the stem called Ógùgù. That's where you find the palm frond. The palm fronds are actually attached to the stem. This stick here to the stem. The palm frond, they are attached to it, as you can see. You can't even pull it. Ọ bụ n'ahụ Ógùgù ka igu Ńkwụ nọ. Do you get that? Ihe ọzọ anyị ga-amụta bụ na azịza anyị ji azị ụlọ, azịza eji aza mbara ezi, ọ bụkwa n'Ógùgù ka esi enweta azịza ahụ. Ya bụ igu Ńkwụ niile na-ahụ ebe a ụcha azịza ahụ iji aza ihe na be gị. One more thing actually is this, that the broom that you use at home, the broom you use in your buildings, everywhere, is actually this. This is your broom. This palm fronds is also your broom. Are you doubting me? All right, let me get to show you. Let me get to show you that this palm fronds here is that broom in your house. That African broom. I don't mean that brush, all right? I mean African broom, right? This is African broom. But it has a process. Watch me. Ka ewepụta igu Ńkwụ, ka ezi gị etu esi esi n'igu Ńkwụ ewepụta gịnị? Azịza. A-Z-E-Z-A. Azịza. Ngwa gịnị ya. Aga m ewepụta nwa obere. I will just bring out a little just to show you. Ịhụnanya. Ihe niile m ji ebe a ugbu a bụ azịza, mana enwere ka esi eme ya. This, what I'm holding right now is the broom, but it still needs for you to process some stuffs. Just watch me. Ngwalanya, ị ga-ewepụ gịnị? Ị ga-ewepụ igu ahịhịa. You're going to take this leaf away. Can you see me doing that? Can you see me doing that? So you're going to take these leaves away. All right, these leaves, you take them away. So what do you do next? Gịnị ka ị ga-eme ọzọ? Ọ bụrụ na iwepụ ahịhịa ahụ ji mkpịsị a, ihe ị ga-emesi iwu, ị ga-eji ihe dịka agụba ma ọ bụ gị were mma dị nkọ, obere mma dị nkọ, bụrụkwa ụdị mma, obere mma dị nkọ were mee gịnị, were kpụchasịa ya, ekpụọ ya, kpụpụsị ahịhịa ndị fọrọ afọ n'ahụ ya. Ahịhịa ndị fọrọ afọ n'ahụ ya. Hụrụ ka m si eme ya. Chineke, Okwu Igbo TV. Chineke, wisdom dị too much. Wisdom dị nna nna anyị ha nyere anyị, nke ha si n'aka ha were nyefee anyị n'aka. Ọkwa ya ka anyị na-eme ife. Ọ ga-adịrị ndị Igbo na mma, ọ ga-adịrị Africa na mma. So, did you see what I just did? So, you know, I took the leaves away. Then there is still some other leaves around it. Then what you need to do, don't use a big machete this way. Don't use a big machete, all right? So what you're going to do is to get a razor blade, all right? Or you get a very sharp pen knife, you know, a sharp one, you know. What do? You shave off those leaves like you saw me did. You know, you shave them off. Even though this is not well shaved because I'm using a machete, all right? But get a razor blade, you see, of course, you get your broom. Of course, this is your broom, huh? This is your broom. When you get more of this, it becomes a bunch. Take a rope and tie them together. All right. So let's try another one. Listen. You are going to take these leaves, these bigger leaves away. Can you see me doing that? Gị werezie ihe dịka agụba ma ọ bụ obere mma kpụchasịa ahịhịa ndị ọzọ ka fọrọ afọ na ya.
So like I said, so once you have taken off that bigger leaf, all right, you are going to take a razor blade or a sharp pen knife to do what? To shave off the remaining leaves around this, all right? Okay. That's it. Can you see your broom? Where's the other one? 10 cords to here. Okay. Layer. As is a born what here this I actually got these 2 brooms from here. Of course, you saw me you saw me doing it. All right. So what next? We have learned. This is called what? Aziza. Anapoya aziza. Nke bụ gịnị? Igu nkwụ. Ngwane igu. Okay. Ka nzi go fu ihe. Okwe ifuru ihe a. Okwe nofuru ahịhịa. Ahịhịa ihuru ihe. So once ahịhịa come to easy go. I want to tell you something about these leaves I'm pulling off right now. Just the leaves. I want to talk about it, all right? So just to show you that there's nothing that comes out of this palm tree that is actually a waste. Nothing. Can you see? Let me just pull a few of them out and tell you something about it. Can we put here? Ole mole. Nampere azizi. Can we put here igua? We put here igua. Kita. Can we call on the tree? So just the leaves. Some are here, here. All some are here. These are just the leaves, all right? So the stick, that broom is no longer there. This is off. I've taken the broom out of the leaf. So actually, in the real sense, this is the real palm fronds. All right, palm fronds. In here, kana akpọ igu. Chetakwa na ndị Igbo na-atụ ilu wee sị gịnị? Na onye ji igu ka egwu na-eso. Onye ji igu ka egwu na-eso. There is a proverb in Igbo land that says that he that holds on to these palm fronds is being followed by a goat. That if you hold on to this palm frond, if I hold on to this palm frond this way and you're not holding on to this palm frond and we're just walking past a goat, who does the goat follow? Of course, the goats will follow the person holding this. Because why? Because it's actually meant, it's their feed. So they eat this grass. They eat this grass. They eat it. They eat it. So that's why we have in Igbo land that says whoever that is holding a palm frond, that's the person that the goat will always follow. Of course, if you turn down to the reality of life, I'm sure you know what that means. Don't be scared. Okay, my friends and family, my followers, please, all I need you to do is just to do what? Please share this video and like this video, and please comment. What can you say about what you've learned? I chọrọ ka unu mee bụ gịnị? Achọrọ m ka unu mee gịnị? Ka unu kesaa ihe onyonyo anụ n'elu ugbu a. Kesaa anụ ya. Ime gịnị kwanụ? Gị like ya. Gị mekwanụ gịnị? Gị mepe ebe a na-akpa nkata, ebe a na-ekwu okwu. Gị kwuo uche gị ihe ịma gbasara ihe niile ị mụtara today. Ihe mụtara tata. Like ya anyị, kesaa anyị, biko arịọ ka anyị na-arịọ. Papa bịa like ya anyị Okwu Igbo TV, bịa like ya anyị Okwu Igbo. Mama bịa like ya anyị Okwu Igbo TV, bịa like ya anyị Okwu Igbo. Auntie bịa like ya anyị, brother bịa like ya anyị Okwu Igbo TV. Ebe anyị na-enwe aṅụrị Okwu Igbo. Ebe anyị na-enwe aṅụrị Okwu Igbo. N'ime ya ka anyị na-amụta ihe Okwu Igbo TV.